trendybeats.com. Mom, you can name you. Oh, no. Because men can has Barafagin on you. Mrs. Obidem, Tina Obidem. Already, no. Because Corona has a name is known to town of what I mean. Na tata bukwa ezigboto ụbọchị nyere family Obidemma. Tata ị na-enwe anwụrị maka na na-agba nkwụ ada di m bụ Okodele Jennifer. So ya ka eji maka ya wee nọrọ ebe a taa. Ekene m unu. Afọ na tata bụ ụbọchị anwụrị. Wee. Biko gwa na ọha na eze ka obi dị gị tata na ihe na-echere ka o mere unu tata n'ezinụlọ. Obi dịkwa m mma o, anyị na-enwe anwụrị sịsa abalị nya. Ma anyị na-erifu ihe na-aṅụfu mmanya, ịnụgo na-atafu anụ. Na-aṅụkwa mmanya ndị ya. Maka na Chineke mere tata
bụ ụbọchị anyị ji nwa nwụrụ na this family. Ekene gị. Ndị ọgọ unu bụkwa ndị ebe? Ndị ọgọ anyị bụ ndị Obunugwu aha na-achị. Ekene m unu. Afọ m mbụ unu na-agba ebe a wee sị na unu zuru ka eme na-asụ ndị dịka njin ọ ga-adị unu na mma ọkwa ntị na ihe dị ha dị ha mee ihe ọchapụ achapụ ọ ga-adị unu na mma n'aha Jizọs. Onwe ihe ọzọ nwere ike igwu ọha na eze ndị ga-abịa ebe a n'ụbọchị taa? Ihe ekpere m na-ekpe taa bụ ma onye ọbụla ga-abịa ebe a ụbọchị taa ọ ga-ejikwa obi aṅụrị wee laa. Anụkwa o ji wee bịa ebe a ka ọ ga-ejikwa wee laa n'aha Jizọs. Amen. Ndị gwanụ nke ị na-ekpere ndị na-eme ihe? Ndị anyị na-ede ebe a my padi ịdị ka a chọrọ ịdị ka a chọrọ ụgwọrụ nọmba 1. Ana m ekele ya n'ụzọ pụrụ iche, na-ekelekwa Oche Ndụ, na-ekelekwa nwunye Victor, kelekwa China woman, na-ekelekwa Aunty Odele. Ha mere na ọchịchị nri ata gara n'iru. Ekene gị. Kedu afọ a na-etu gị etu? Aha otutu m bụ Ọmasịrị Di Ya. Ọmasịrị Di Ya. Egwu ụbọchị ekene gị. Onye na-asị na ọ bụ ndị bụ mmanya bụ nkwụ enu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma. Ekene gị. Ndị ole na-agụ? Ọnwa eji emechi oriri abalị ere. Kurie ahịa eme imebi ha. Block of a breeze, one shower. I look at you I complain.
Thank you, Divine. I like your way. All right. Because even when you were an answer, no why got about that last got now water. Nothing they get about the child and they get out from my venom. That check you go there to sit down for church. Iowa. Hallelujah. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Alright, because I never leave the 191 open there. Oh, I'll go over there. So, number 11, I tell you. So, yeah, actually, I'm a young son. I'm more about it. I said, give me a pair of moves. It was about the program I had shot at higher one. Okay, alright. I'm going to remember where to talk. You can't prepare on you, so I'm going to program I had shot at higher one. Naya was eating and I wouldn't know why and I work at a settlement in a form of natural. My hands are if I'm allowed in a family, I am a good idiot. I will name a good and a runner, not a good. Because nobody, I don't want to respect you as I am an open I am an open I am an open when I was power, because like I did, I want to know what I did.
So, none of that Abakaliki, I have to go to Abakaliki. Then, I got a chance. I got 90,000 naira. 90,000 naira. I got a Mommy, no. Wake up, man.
Oyo, I have a no. If you go Nigeria Limited, on the Nebunia Garibuna, Gahabra Maga. If you go get there, remove the 81 them. How they boy member. No. Oh God. Here Katapa, we may your name. As no, I shall we care for us, that's wine. Always you. Because I told me, no. I want to marry me, and I don't need to get no Johnny Obioma. No. Oh, you say no. I can't one more. Chocobro, this is Chanabronia. Because Cabana Arabia, or what you look on Obro, you search Ubiniaka, Oriagabakoma, Unabia Wamia. Because Sien Mosinogi. I joined out when I body Chief Lolo Governor President J E I put no wine because I put on no put the guy and Abatia J E S U S and the reason that because I put on the Akamagofi Sekusiaki because of that. Oh my God, what are we doing? It's on the best. The chairman and Akoko Kea, that they get Ayaka when they lead the occasion. It is very well. Because Abambo, Nera Yaka de Kahana, Boditonia, Obiaburu, the chairman, physical chairman, because on your wine, but Jesus Christ, I tell. Over are the invisible. I ain't the honorable. I ain't the honorable. Now, how about they are all true from Otazi Ogwa. Ebemeka Matana Hakmeka. Manemeka Matana Ogabata soon. As only Isiochi Tegeso Eketoke. Because I got to make no matter if I put it up with a beer. Everyone wine, everyone working there wine. If I go with the game with the woman, I from there. I will go back honorable on the two. I'm an boy honorable on the two. I'm the highness. Highness Abraham Nebu. Oderotu. Oya Nebumaka Ochiora Oderotu. Oya Nebumaka Okude Ife. Ara Nebumaka Lolo. Lolo. Ochudo. Hope. Because every Malao can be only one cambo. We enjoy one night. Now, also more. Hey, Mr. Buma, who will be the bottom my wife and I phone to say I did the thief and I'm not. Yeah, I'm not going to be I'm a Libro of nothing. I'm a Libro of nothing. Now, whatever, I'm going to know. Mommy, image you go tomorrow. But I'm not here. That's why I'm happy about what I do. Happy about what I do. I suppose you don't able to do it. Huh? It's a moment again. He will go to more kid. But I know we're going to be the chief in law. Chief Ekadei. Alright, take a moment to rock you go down by a noche. Mule Aquara Quaka. Eba Kuro Christ Aka, or Yabana Kamadin in our fire. Jabu could not you go that I was that. Yeah, I have one now. Alright, Bito. Batago. Abamuno, the year they put okay, Kanchere, Kama and the pastors have on my age of one day, John, no Batago. Ebe Batago, Big
ejiri ike abụ pastọ bụrụ nwande eji wee kpọpụrụ anyị kpere anyị ekpere mmepe anyị agabazia n'ihu anọ ndachi nọta onye ọbụla nji maka Samuel nwanne anyị nwoke na nwunye nọrọ ka anyị akaba ahụkwụrụ ọtọ ebe ọbụla ọ nọ ọ bụla ịchọkwara iji maka Samuel na nwunye kwuru jiri maka Chineke ebe ọbụla ị nọ n'ọgbakọ a kaba ahụkwụrụ ọtọ ka ikpere Chineke biko na-atụfughị oge n'aha Jizọs Kraịst anyị ekele gị Chineke onye kwesịrị ntụkwasị obi anyị ekele gị onye okwu anyị niile bụ eziokwu anyị ekele gị n'ihi ọgbakọ a nke ịkpọkọta mụ na ụmụnne m taa tupu okụkọ ụwa ị maara na tata ga-adị otu a anyị wee na-asị gị n'imeela maka na ikweghị ka ọgbakọ a bụrụ nke ịkwa ngaramara ma ọ bụ iri uju kama ị kwere ka ọ bụrụ n'ọṅụ Chineke biko o nweghị ọ bụla anyị ga-eme ebe a ma ọ bụ na mmụọ nsọ ga-anọnyere anyị ọnya ka anyị jiri wee na-ayọ ka anyị na-achọ ịmalite ka ndị eluigwe soro anyị malite ka anyị na-aga n'iru na mmemme a ka ndị mmụọ ozi gị soro anyị na-aga mgbe anyị ga-achịkọta ka ndị mmụọ ozi gị nyere anyị aka ọma anyị ejikọta aka ọnụ Chineke maka na ama m n'ebe ọ bụla ị nọ n'ihe dị mma na-adị ebe ahụ when we declare this event open in the name of God the Father, in the name of God the Son, and in the name of God the Holy Spirit. God bless you all. Please, I should need to America.
Kita anyị na-akpọlite onye nwe mmemme n'isi ka o berite akwa ada mgbapụta akwa gị abụta ya bịa buru akwa binite alright ana m ayọ na mbụ na mbụ ịmara onye ga-abụ onye ahụ gị na-enwe ndụ nwere ọnwụ tata wee dịrịzịa wee gaba ji gị nyere m ya ofu akwa onye gị na-enwe ndụ nwere ọnwụ wee dịrịzịa gabazịa ji gị nyere m ya ofu akwa ya bụ ịmara ebe ọga gị nọ ji gị nyere m ya ofu akwa ka ya bụ esi oyibo gbalịka ya agbata ọja afọ ụzọ onye ka oke ndị ọzọ niile bịara ebe a nwa onye laikiri mgbakọrọ ya na-abịa nne jee bunye ndị ego na ha ma ndị ya bunye ya ego brọsh ya bunye ego gwasị ya bute akwa ụmụ na ya ere nka maka ọwara onye gị na ya rebiri ya bifọ buru akwa na-abịa alright biko asa akwa aka gee ntị ọmụ na-agbata ọcha afọ ụzọ mere egbe mmiri dị ebe ọ bụ na ọ chọọ iti agbamebiri ụzọ gbarịa tọchị ya afọ ụzọ na anyị bịara ịgba tọchị buru ya akwa ka o were ofe akwa ịmara akwa kacha mma abụba ebe ahụ were ya nyere m ọga gị akwa kacha mma abụba were ya nyere m ọga gị inye ya pụta inye kwa ha na ya nye ya n'aka teki ngwagadị said nlebịa ụkwara ebe ahụ yo biko ọ gaghị ewe n'iwe ọ bụrụ na during the time of Christmas na ị chọrọ igote ọkụkọ ọ bụrụ ezigbo agrik ịma anọ agrik ego ole ka ihe ego ya ji ya cheki ya biko gwa anyị ego na ahụ ọ bụrụ na ịmakwa anyị ahụ efu gwa anyị ego na ahụ 20,000 onye anyị amadụ nwaanyị biko kwugodo ya aka for the first time kpọrọ ya aka nwa wee 20,000 naira ahụ na onye a ejikwana anyị ụgwọ maka na imekata ji egwu mmadụ isi ndị nọ na akpa dị ga-abụ problem biko na ya ọsọ ọsọ kụnyere m ya ego ife a bụ ego ka a na-agụ ife ọ bụrụ na ị gwara m bute machin na-agụ ego ana m egbukwa n'oge kponye ebe anyị ego kpotebe ego nataba ya ego kpotebe ego onye gbaghara ga-ewere eri elu obodo ego dekwa ihe nwere onye iji chi ọzọ gịnị bụ ya give them money ego all right biko kwụrụ aka o kwuru na ihe ọ ga-enye anyị bụ 20,000 mana anyị bụ 15 million kwụrụ n'aka na ihe a dụrụ ụmụaka all right ebe ọ bụ na isi nwe ezinụlọ agabago arịga anyị figo arịga mmiri ego ebe a nwụnye ego ozugbo all right ebe a na-ezinụlọ ebe ahụ ị na-anụ di nke ezi onwe ka o si ede onwe onye ya akọrọ jee chọọ ya nyere ya ofu akwa n'ezinụlọ ebe ahụ ị na-achọ ịnụ di inwe ka o si ede yanwa ka ị ya akpọgodo bịa sị nekwa ka o si ede chọọ ya nyere ya ofu akwa dike ka m gwara gị ịmara ọdọ ebe ahụ ezinụlọ be di gị ofu eji di gị na ọya ọ ka na-akọwara gị ya nọ nne na anụkwa Igbo so ọ bụrụ na ofu eji gaa na ya ị ga nyere m ya akwa ka anyị mechie okeshọn wọs alright biko atụọrọ mara ọmara atụọrọ ofe ka ofe gị si n'ọbịa ife a bụ ife ruoro gị na-achọ ịrapịa ịdị agwa dị ya nwaanyị ọma biko nwee kedu ihe anyị ji n'aka ama m ego na ọ bụ just chọrọ anyị 5,000 naira ka anyị na-eme mbịa chọkwa m igbu oge emekwana transfama transfer ego today
ndị a niile ego karịrị na akaụntụ ha ga-eritọtụ ego ka akaụntụ nwee ike jebe ebe chairman nọ n'iru anya osiro mmadụ bịa ọ bịa n'iru ọbụla eziokwu dọsara ya akwa dọsara chairman ọchọ na oya ericha ya ọchọ na ọya arapịa chairman ife abụ ihe izi oji wee kpọ gị iru anyị maara na ọjị dị mana e lere anya na ọ bụrụ na ebute ọjị bunye chairman o nwee ka ọ dị anyị wee chekizi anyị anya na ọ bụrụ na ebere chairman agụzie anyị wee sị ka anyị chọbịa ya na akwa chairman ife a bụrụ akwa kama na ọgụzi ebie wọchị aka chairman si ebe ọ na-agụta ya agụta mana ọ bụrụ na chairman gwa na ọ ya abịa bute mashin eji wee na-eme ya bụ ife legodo ka ego si aga legodo ka esi egbonye ego ndị a na-egbonye ego a na-akụkwa na aka ebe a biko a na-akụkwa aka bilite akwa ọbịa na ọ rere ọchị ya nwanne oge ahụ tata ka ọ na-ewe ike igbochi ya thank you mgbaburu akwa bịa Tony. Chairman ụmụnna nyere m ya ofu akwa chairman ụmụnna chọọ ya nyere m ya ofu akwa chairman ụmụnna n'afọ chairman ụmụ ogboọgụ children separating files idego ha biko n'afọ chairman ụmụnna biko ka ha na-arụtụ ọnụ a good 5,000 naira nwụnyere anyị ebe a n'afọ chairman ụmụnna onye bụ chairman biko meziere na anyị ọnọdụ ka anyị dachi anyị na-enye anya chairman ụmụnna maka 5,000 naira anyị ga-abanye maka anyị abanye bụrụ ọ bụrụ ihe ụmụaka ọ gwara ego ole o ji anyị ụgwọ 4,000 anyị na-asọmiti na-awụnyere m ego ebe a na-ekponye ego wụnyere m ego just na-awụnye ego na-awụnye ego kedu ebe ndị bandị nọ bands let's be serious ka anyị nọ on serious ka anyị nwee ike nweta something dị meaningful anyị ga-eme alright ngwa dachi bibia on this side alright ngwa bịa pụtaba na ebe a na-abịanụ ya wait band chere ka nkọwara gị ihe a na-achọ ime ọ bụ ịma na ị nọrọ sọrọ bụ na wee na-arịkata anya Samuel wee chọrọ gị bịa ebe a o nwere ofu ihe mere biko ihe na-abụ na ịpụta n'anya wee mee gịnị gwa ha n'omume gị dị mkpa wee chọpụta wee n'ụdị ọkụ ya fọdatị ọhịa ị na-agwachi gị gwaba na ebe a dị nụcha ọrụ kpọrọ onye ọbụla ị na-apụta n'ọgbọ DJ Wise, if you got the wine. Just like this, cut. Okay.
Sisi go to cut the cake. Why? Oh, supposed to go. If the cake you dey too. Or the man. All at times of circuiting. I got my pocket because I got the really need of. Guarola hechuru ogi that you must share patajia. Or for dialogue, but my mother and so because I shall show go to the relation or no. Maybe I what if I'm coming home, go to the cocoon de gote of my other pampas. So, how was it be an idea? What did she has on? All right, speaker, I got capacity. What's all that? It's a combine or no. The other is your dog. I got that cake. I want. I got different. Please, my cat, I am I got the food. About it. Now, man, put the wood down on the so you should not be to the chairman. And they don't draw up 30 minutes. Only 30 is to spend away from this occasion. That's it. It's whether my woman come up and you're whatever 30 minutes. After minutes, this was this very occasion to go. And get because in everything they wanted to present. So along time, find a way to see another who is going to get a wife. Present what I call wine to his husband. Time I don't know how the neighborhood to banks. Papa, I'm not here, Becca, and I'm better.
Viva
Thank you.
ọnwa ka ị tụtara ọ nwere ebe ọ na-aga anyị nwere efere onyinye ebe ọ na-aga ọ bụrụ na maka anyị yara na ego Praise the Lord. Hallelujah. People, biko ya impemtawo maka agbanwụkwụ ji na nwunye ọ dị n'akwụkwọ nsọ gbogbo ekpere m n'ụbọchị taa ebe mmadụ arabụ njikọrọ onwe ha nke Baịbụl m kpọrọ 1+1 bụ 1 ahụhụ 2 mana business anyị na-eme agụkwa +1 ọ bụrụ 2 mana Chineke mere ka ụbọchị taa wee wụrụ na 1+1 bụ 1 na ọnwụ 2 ekpere m isi chi na nwunye awụ ogologo ndụ na-arụ isi ike Jizọs ọmụmụ nwoke ọmụmụ nwa n'aha Jizọs ihe enwe n'aha Jizọs ekpere mgbe ọ bụrụ na obodo na ezinụlọ ndị ọzọ na-ese okwu ma ọ nwee ọgba aghara na site n'ụbọchị taa mmadụ na-abụ mkpọrọ onwe ha 1 agwụ 2 na ha ga-adị n'udo were ụbọchị kedụ ha niile n'aha Jizọs ma jinji ọkpa na ha ga-anarụ n'udo enwe nsogbu n'aha Jizọs ekpere n'isi m na ji na nwunye anwụ 1 na anwụ 2 ọmụmụ nwoke ọmụmụ nwanyị na ha ga-akarị ibe ha dịka ndị ọzọ duru n'aha Jizọs Chineke ha ga-azụ ụmụ ha ha nwoke ha azụ ụmụ ha ga-azụ ha n'aha Jizọs ha mara ikpere ike nwụ azụta ụmụ ha amaghị elele nwa ha nke ka anyị kagburu n'ụbọchị kaka n'aha Jizọs Kraịst bụ onye nwe ha. No. All right. Because you know I na-achị nwa keki a mana tupu anyị na-awa keki ọmụ ife chọọ ịjụ. Hello! Ndị gbugbu ọnọ ihe. Ndị gbara agụ ọnọ ebe afọ ndị chọrọ ịwa keki. Ga-agwa anyị ụmụ one ha chọrọ ịmụ n'aha ụmụ one ahụ ka anyị ga-eji wa keki ma wee wa keki anyị. Ihe ọ mụrụ bụ ọnwa saa. Mana nke saa na-agbasiri iwe mkpuchiri anya gụọ ya Satọde and ọ bụrụ na-eme nwa bidokwa n'uche. Now, ihe na-arịọ gị kịta bụ na ị ga-eweta ezigbo ego tọrọ atụ bụ a good 1,000 naira ka ị nyere nwunye gị n'aka. Nwaanyị balansị aga sef balansị ọfụma achọghịkwa na ya atụ n'ego gabazịa mụnwa ezuo ike. Nwaanyị balansị enyekwana ya aka gị ya balansị na ego a balansị akwụghị ọfụma mgbanatị ya
Natasha the money. Can but you the buy all by your good. And I put back a map. Who the phone all by your good for good 9 months. If I put Abonaga, volunteer and maternity. Now, if I buy your good, if I need the luggage, you will take it up 90,000 naira. Which means everybody go can come on 250. Get to 40,000. I am an intern from the chairman of this very occasion. I watch the wine. Watch I forget that fact. One, now more about the baby. If I carry chill. Oh, I was on the app. If I want people, how about the day I got there back? Grab people if I need Jerusalem. If I need Jerusalem. If I need Jerusalem. Chill off from my camera because I need people there. I'm going to go see it. Chill. I don't know. I'm going to go for Roger. I'm not like them. I'm going to go Roger. I don't feel good now. Chill. Only one. I will do them. I want to be better people. All right. You go here. Yes. My wife. I'm going to go. Let's have that couple. 90,000. We are here. Mama Emma. Don't I carry 90,000. I'm the producer and he carry 90,000. So, as far as I'm concerned, I'm the chairman of this occasion. When they made that money times 2. Chairman of the chairman of the chairman for that reason. Okazakasi da one of Omaka no boy man and Nukumo Potago. Echimora, when I quality Lolo chairman on behalf of my consign, the Lord of Yakana bless Ivana. Bless nobody. Igbo nobody. Igbo Chibakash. Igwe, abọ́lára ka abọ́ ìdílé ọ̀nà ọ̀rọ̀. Ọjọ́ ìpọ̀jọ́ Igwe sí ẹni. Igwe mẹ́ta ká. Igwe. Ilé ní ilé ọdún òkè Igwe. Igwe. Igwe lọ́yà délé. Igwe. Igwe. Igwe dàlú. Ọdẹ náà ká sí ní ìyàlú. Igwe dàlú. Òṣìṣẹ́ kanáà kò gbélé lẹ́nu. Igwe. Igwe ní ìyàlú. I love to dance. Baby love to dance. Baby love to the dance in the gospel Rwanda. Baby love to the dance in the gospel Rwanda. Baby dance ya, dance ya. Baby dance, dance ya. Baby dance, dance ya. Baby dance.
I
beba. Oke mwete jembe loji kabo na kondi. Asta si ya kelele. Obelo ti se bife. Pero boda ko lo ja. Bakale. Ewe le ni no no bode me se ko no. Oju Ghana walese. Oju Ghana na ko. Ezi pa no ti wo. Oju de de chodo. Ele ma wele fa na jo. No no mo. Oju Ghana walese. Oju de na. Odo we ni ge ti boss akọ kwa na. Oju Ghana walese no no no. Oju go ma palu. Ana mazia kaka mungu. Jendi ofobi na mo kele waruno. Ofobi lulu gani. Professional drivers, as the money, hola.
Sikwana haje bukaina
Biko men ko haleze mana fa gelo onye butata. Ekalangio. Ai fu afu no tata wo boss ge. Ekalangio. Aga de grandma. Afum la tata bo boss ge. Ekalangio. Afro no be de ga pore la. Eni de hejo aga jo. Kadila wa haleza ndi choke we bia tata. Ekalanga from Kuis we memma chapa ponse ni head hard na Nigeria na we last ni zuka me last de kijiro ga de na mana ha Jesus o wana fa na etu getu ogbo efi onye na bi ha ma anya o de ka o dro ekalanga Mama, because I believe Zamalaro. Ekubo zekelego. The hobo zampa media na ekelege. Wela sino odobo kebo. Ela sino ihe obula bo mehitu na memma. Na joga kwa chigi majina ha Jesus. Na memma imelezi no ebe anu aga dị ka aja ka echoro. Frontal te ga fu ihe dị iche na ndụ gị. Ife ọbụla la ekwere nweta na ndụ gị. Ị ga-esi na memma wee nweta ya. Wela sino ga adị gị na mma na ha Jesus. Ekele m gị o. Ọ ga adị gị na mma nwanne. Wara ị na-abụ ọhala eze. Ọ ị na-abụ ọhala eze wife. We'll just walk through the lab. Okay, I find it to me. Cheeky. The cheeky. Ego was a calegio. That's not my butete, That's a visitor. Job getting come walk on my mapozo. If I was roke, you will get you where blows no. I am at a mutibia. Well, that's not a regular Malaha Jesus. I calegio. I calegio.
Madame,